Nge chogama. E chogama me chota nwoke. Me na aga nwoke hụ gị sị tai nwaka amaka. Nwaka amaka ego feel apụ n'anwụ. Apụ n'anwụ. Color ayọtụ. Lehi ji mmanụ emeju saga ma hotele. Ma okwu gị ma hotele ike gị oyi. Oga we ekpupu gị pant na. Bishop ọkọ na-ete mmanụ. Damn you, Chineke amaghị ọkọ gị na-ete mmanụ. I were mmanụ gbucha homonu nọ gị n'ime ahụ. Gị bịa gaa n'ụlọ nwoke ibe m gaa nwụọ. Ọ gị na-ete mmanụ. Masị ogbuge ma homonu kwesịrị na-arụ ọrụ kwesịrị ị na-arụ. Onye riri eri. Echi na ịrịawa pipi na. Onwe onye ga-amasọ mmanụ itetere etete. Azụ ara ebere ju m nọkwa gị na-ete mmanụ. Ara inwe hụ. Tọ n'azụ. Were le kapọ. Look at. Asị gị nọrọ nga ahụ lewa anya na front Chineke agbaghị ọkụ. Iche onye vu bandage n'ike akarịga. Lewa anya front. Look at. Nsị gị were reverse bịa na TikTok ebu ụzọ were anya tighi n'ike na. Nsị gị were reverse bịa na TikTok were anya tighi n'ụkwụ. Bịa were kamera ahụ gbaa n'ụkwụ gị ma ahụ ụkwụ gị. Wele ụkwụ gị ahụ elu. Ọ ya nwa m. Irile sockets ndị teghe mmanụ. Irile sockets ndị Karowite. Nwa bingo. Look at. Edi afọ ole eteghe ihe a? Adding 27 years. It is 27 years. 27. It is 27. Ehi ga-aga zụta nke eji fuel rụọ. Ọgwa mụ na ndị na-agba ga-agba ọkụ. Asị gị damn you. Nwa bingo nwụrụ anwụ. Onye riri eri. Bịa were fonu gị. Chineke agbaghị ọkụ. Ehi ga-aga zụta nke eji fuel rụta. Ị ga-agafe moto agafe nga ọkụ nwụnye. Nga agbagha tishu akwụkwọ ọkụ ga-ebara ọkụ by force. Tege mmanụ. It is 27 years. Tege bleach. Oya, were phone now go outside. Go outside, man. Who you off, man? Go outside. Let him check color riot. Bishop outside never. Ochoma. Ibe get your man to Jesus. Ibe get your man to Jesus. Get out your man to ebu. Wa bingo. Neirum. Asenge no ebe m ga-ahụ ọfụma. No ebe m ga-ahụ asenge no konye no na mkpọrọ. Asenge no konye no na nga. Elehi ji na-ete mmanụ. Gary siri ji ga ahịa azụga mmanụ eteghe. Maka na since Ndi Ojo nwere efuta m. Listen, if you think I'm joking here, I will bring you down. If you think I'm joking here, I will bring you down and I will remove you here. I'm not joking with you Bishop, here. adị m egwu. Elehi ji gaa n'ahịa. Atụmba nọchaghị n'ahụ mana olu elehi imege maka ya. Nwoke ihe mmege maka ya. Enweghị imege maka atụmba. It's okay. Oh, skin reaction, Bishop. Okay, skin reaction. Anyị ka na-ete mmanụ. Skin reaction. Onye organic cream. Because when nwoke mere gị ọhị ji ga-eteghe mmanụ. It's okay. Ede afọ ole? 27. What year ka amụrụ gị? 1999. Ma ahụ eze gị. Wetagodo eze a na screen. Iteghe mmanụ n'eze.
Eh? Achọrọ m ka ebe niile chaa. Achọrọ m ka ebe niile na-acha white. Dadne, I'm not joking with you. And when he trained as a Bishop, adị m egwu egwu. Adị m egwu egwu, ana m etene ya n'eze m. Or the kitchen, I'm not with you. Or the kitchen, I'm not with you. Bishop, ana m egwukwa n'egwu. And when he trained as a Ọnwa pịa nte n'eze Bishop. Ọ mmanụ na-ete n'eze bụ ihe na-acha n'eze m ọcha. Kebish na watch him. Esimon, Anambra State. Ebe na Anambra. Onitsha. Iwo onye ebe? Abụ m onye Enugu State. Ebe na Enugu. Nkanu Amagunze. Ebe na Amabunze. Ụmụnnevu. Ebe na Ụmụnnevu. Ọgwụgon. Iji aṅụ siga? Mba. Iji aṅụ goof? Mba. Bleaching iteghe na. Mmagotere bleaching. No, sir. Mpagotere bleaching. No, sir. Gịnị ka ị na-arụ? Ana m akwa wig na style ya style. Ị ma eri echi? Yes, sir. Akwa ịma na ihe emere ebe a ga-abụ na social media niile m ga-adịrị ubewa gị interview. Yes, sir. Ebe iteghe mmanụ ya na-agba gị ahụ ọkụ. Ebe echi anyụ eme mere ebe ahụ ọchaghị ahụ ụcha ka oji gekwa oji. Ọ na-eji oji, sir. Then ebe masị ahụghị tawa ocha ebe ịhụ ga-eju oji ebe ichi anyụ amamịrị ga-eju oji and nwoke hụ ya na ọ ga-adị mma. Ele ihe mere na iji hapụ ya yela eji oji ebe ibidole tewe mmanụ na ahụghị. Achọrọ m ka ebe a bụ Batman. Ebe ọ tọghị. Hapụrụ ka ọ na-eji oji ka ọ wụọ na ebe ahụ wụ naanị ebe ga-awụ betmark. Yes, sir. Ị gbala achị? Mba. Ị gbaghachi ka ọwụ inwe ha achị aghọta m. Agbara m ajị, sir. Ị gbabaghachi? Ị gbabaghachi ike? Ajị adịrọ na family anyị. Unu enweghị achị na family unu? Ọ kọrọ anyị. Ị na-agbakwụla? Mba o. Iwe onye oshi? Ana m ezuchalụkwa obele obele. Ị na-ezu na nke aka enyi gị nwoke ka ọ na street ka ọ n'ụzọ ka ọ wụ na nke mmaghị ha? Ana m ezu na nke enyi m nwoke. Nwa agbọghọbịa wụ onye oshi. Ọbara oshi dị n'ime. Ọbara oshi. Gịnị na gịnị ka izurula enyi gị nwoke mbụ? Ezuola m ego enyi m nwoke. Zukwa ọkụkọ ọkpọsa. Ọ chọrọ igbu on Sunday, zuo ya. Ọ na-ere ọkụkọ. Alaki bụ otu isi ekwughị eziokwu nnụ. Otu iwe onye ohi ga-egbalị akwụsị na-ezukwe n'ohi nnụ. Because ụdị mmadụ ma izu ụmụ ohi ama amụghị gị ọkụ. Bụ na ihe m na-agwa gị. Ndo. Eji ata gị na atala gị n'ime ahịa mbụ ma ọ na moto? Atabekwa m n'ime afịa mana atago m na moto.
Moto eji taga, moto eji ebu aja, ka wo bere moto, ka wo pick up, ka wo bus. Oh, boss. 18 seaters, ka wo mini bus. Boss. Elenga no tag ni me mini bus ahụ. Ọ na azụ ya ka wo eluzuru oche tag ka wo n'ihu the mini bus ka atara. Na boot ya. Na Boot ya. boot ka atara m. Mwa wekpuru isi m n'okpuru oche. Okay, ekwu ọtọ Chiftaziere ya ụkwụ m. Ewekwu ba adị na ma dị na ewekpuru isi m n'okpuru oche. Chiftaziere ya ụkwụ m n'iro. Ọ kwụrụzie ọtọ n'ebe boot ahụ. Okay, ya nwa kwụrụ ọtọ. Ọwa abalị ka eji tag ha ka ọ n'ụtụtụ. Ọ na-abalị. Onwe ya atanwu m n'ebe seat n'ụtụtụ ọ na-abalị. Elenyi unu gaga ya tag n'abalị ahụ na boot moto. Nwekwa nọ na abanyelu m ya moto, ejila m ego m ga-ejikwa ụgwọ moto, ọsịzie m ka o jiri ya wee gbalụzie ego moto ya. Ọ dị ka iji m na-egwu egwu, my sister, I will remove you from here. Ihe ikwu Bishop, edozi egwuregwu dị n'ihe a kịta. Iji ọtọ gị kwụ ụgwọ moto. A sị gị na m banyere. Ejilọnụ m ego m ji akwụ ụgwọ moto, so ọsịzie m ka ọ welụzie nke ahụ wee gbalụzie ego. Ọ sị na m chọrọ cash ka ọ kaị. Ga-ewere ọtọ gị kwụ ụgwọ moto. Ele ihe ji gwakwado m na-ewe ọha ashawo. Bishop, analụ m ego, analụ m ego. Onye nwa na-alụ m analụ. Iji awa aka, iji anụ ụta ga-ewere aka wuo onwe gị. Adịghị m ahụkwa aka, Bishop. I meela nwaanyị na nwaanyị mbụ? Mba o. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Enwekwa m ya, mana mfukwa ego m ga-egotekwa ya o. Ụmụ nwoke ole tarala gị kemgbe pụtara ụwa? Bishop, ana m agwụkwana ya ọnụ, adị m agwụkwa ya ọnụ. Ese? Adịghị m agwụ ya ọnụ. Lee ihe imini banye na-agụ ya ọnụ, ịdị 27 na-akọtali ndị tarala gị ọnụ. Onye gwụọ, onye taa ga-egwuo ya ọnụ, onye taa ga-egwuo ya ọnụ. Ị ga-agụta ụmụ nwaanyị ole ịtago? Ada agụ n'ihe ọnụ. Adị m agwụkwa ya ọnụ. Agbọghọbịa ọbara nkịta dị n'ime keza ya. Bishop, abụọkwa m keza ya. Egotali ndị tara gị ọnụ ga-esi m na-ewu okeza ya. Egotahụ ndị tarala gị ọnụ ga-ebịa nga agwa m na-ewu okeza ya. Oche baba egotali ndị tara gị ọnụ ga-ebịa nga agwa m na-ewu okeza ya. Iwu keza ya ga-ekwuru maka hotele, ga-ekwuru maka transport. Don't provoke me here. Don't provoke me here. Sorry. Atawa gị janyo. Why? Mma anyụkwa o. Ege nyele mkpu ineti. Ewo, mamo, ewo. Genotype gị. Blood group gị. O positive. Kpọọ your phone number. 00 66 87
watch Italia, well, we should leak, watch Italia. My name is Ndi Wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chile Kabago. Subscribe or like ya get share ya. Awara bag. And watch Italia get back. They just know what ya shares again for. For what? Subscribe for this place, Chile Kabago. 873284. Don't forget to call the number on your screen. Let's go so that you can see the whole card we have. Much love. Excellent JNC Autos.